Akwụkwọ nke abụọ nke Ndị Eze, isi nke 13. N'afọ nke 13 nke Joash nwa Ahazaya bụ eze Juda ka Jehoahaz nwa Jehu malitere ịbụ eze Izrel site n'ime Sameria afọ 17. O mere ihe jọrọ njọ n'anya Jehova, jeso mmehie niile nke Jeroboam nwa Nebat, nke o jiri mee ka Izrel mehie. O si n'ime ya wezuga onwe ya. Iwe Jehova wee dị ọkụ megide Izrel, nye ha n'aka Hazael bụ eze Siria na n'aka Ben-Hadad nwa Hazael ụbọchị niile. Jehoahaz wee chọọ ime ka ihu Jehova dajụọ, Jehova wee gee ya ntị, n'ihi na ọ hụrụ mmegbu Izrel, n'ihi na eze Siria megburu ha. Jehova wee nye Izrel onye nzọpụta, ha wee pụọ n'okpuru aka Siria. Ụmụ Izrel wee biri n'ụlọ ikwu ha dịka na mgbe gara aga. Otu ọ dị, ha esighị na mmehie niile nke ụlọ Jeroboam wezuga onwe ha, bụ nke o jiri mee ka Izrel mehie. Ma Jehoahaz na-ejegharị n'ime ya. Ọzọkwa, Ashera guzoro na Sameria, n'ihi na o kweghị ka ndị Izrel ọbụla fọdụrụ Jehoahaz. Ọ bụ naanị ọgụ ndị ịnyịnya 210 na ụgbọala 10 na ọgụ nnu ndị ikom na nnu 5 ndị ji ụkwụ eje, n'ihi na eze Siria mere ka ha laa n'iyi, meekwa ha ka ha dị ka aja ịzọkwasị ụkwụ. Ma okwu Jehoahaz niile nke fọdụrụ na ihe nna o mere n'ịdị ike, edeghị ihe ahụ n'akwụkwọ nke ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. Jehoahaz wee so nna ya dina n'ọnwụ, ha wee lie ya na Sameria. Joash nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. N'afọ nke 17 nke Joash bụ eze Juda ka Jehoash nwa Jehoahaz malitere ịbụ eze Izrel n'ime Sameria afọ 16. O mee ihe jọrọ njọ n'anya Jehova, o sighị na mmehie niile nke Jeroboam nwa Nebat, bụ nke o jiri mee ka Izrel mehie, wezuga onwe ya, kama ọ jegharịrị n'ime ya. Ma okwu Joash niile nke fọdụrụ na ihe nna o mere n'ịdị ike ya niile, nke o jiri buso Amazaya bụ eze Juda, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe mere n'ụbọchị nke ndị eze Izrel. Joash wee so nna ya dina n'ọnwụ. Jeroboam wee nọkwasị n'ocheeze, wee lie Joash n'ime Sameria n'ebe e liri ndị eze Izrel. Ma Elisha na-arịa ọrịa nke ọrịa ya ahụ, nke ọ nwụrụ n'ime ya. Joash bụ eze Izrel wee rịdakwuru ya, akwa akwa n'ihu ya, sị, nna m, nna m, ụgbọala Izrel na ndị ịnyịnya ya. Elisha wee sị ya, chịrị ụta na akụ. O wee chịrị ụta na akụ n'aka ya. O wee sị eze Izrel, tụkwasị aka gị n'ụta. O wee tụkwasị aka ya. Elisha wee tụkwasị aka ya abụọ n'aka abụọ nke eze. Ọ sị, meghee windo n'akụkụ ihu anyanwụ. O wee meghee. Elisha wee sị, gbaa. O wee gbaa. Ọ sị, akụ nzọpụta Jehova nwere bụ akụ nzọpụta imegide Siria. Ị ga-etigbukwa Siria n'efe. Kedu mgbe ị ga-eme ka ha gwụsịa? Ọ sị, chịrị akụ. O wee chịrị ha. Ọ sị eze Izrel, tida n'ala. O wee tie ugboro 3 guzo. Onye nke Chineke ahụ wee wesa ya iwe, sị, a sị na ị tiri ugboro 5 maọbụ ugboro 6, mgbe ahụ ị ga-eti Siria ruo mgbe ị ga-eme ka ọ gwụsịa. Ma ugbu a, ị ga-eti Siria naanị ugboro 3. Elisha wee nwụọ, ha wee lie ya. Ma ụsụ ndị na-apụnara mmadụ ihe nke ndị Moab batara n'ala mgbe afọ ọhụrụ bịara. O ruo mgbe ha na-eli otu nwoke, lee, ha hụrụ ụsụ ndị na-apụnara mmadụ ihe. Ha wee tụba nwoke ahụ n'ili Elisha. Nwoke ahụ wee daa, metụ ọkpụkpụ Elisha ahụ, wee dị ndụ, bilie, guzo n'ụkwụ ya abụọ. Ma Hazael bụ eze Siria megburu Izrel ụbọchị niile nke Jehoahaz. Jehova wee mere ha amara, nwee obi ebere n'ahụ ha, chee ha ihu n'ihi ọgbụgba ndụ ya nke ya na Ebraham na Aịzik mere. O kweghịkwa ibibi ha, o sighịkwa n'ihu ya chụpụ ha ruo ugbu a. Hazael bụ eze Siria wee nwụọ. Ben-Hadad nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Joash nwa Jehoahaz wee naghachi n'aka Ben-Hadad nwa Hazael obodo niile nke ọ nara n'aka Jehoahaz nna ya n'agha. Ugboro 3 ka Joash tigburu ya, wee weghachi obodo niile nke Izrel.